Ka Chineke gbaa gị ume, ndị ọma na-ege anyị ntị, n'ebe ntụgharị gị n'ụbọchị taa. Anyị ga-eleba anya n'ime isiokwu ahụ bụ nke akpọrọ ụmụaka, otu n'ime onyinye Chineke nkachasị mma. Ọ dịghị ọgbọ ụmụaka nke chọrọ agbamume ma karịa ọgbọ nke anyị nọ n'ime ya taa. Nke ka nke ụmụaka ndị chọrọ iso ụzọ nke Kraịst. O wee kwuokwa sị na ndị nne na nna pụrụ ikpuchite ụmụaka ha n'ebe isi ọwụwa nke ụwa site n'ime ka ha pụta ìhè dịka onyinye nke sitere n'aka Chineke, ma nyekwa ha olileanya maka ọdịnihu ha. Ugbu a dọkịta Jeremaya ga-akpọrọ gị gaa n'ime akwụkwọ nsọ ịkụziri gị nke a n'ebe ọ pụtara ìhè. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Taa n'usoro ọmụmụ ihe a dị oke mkpa nke bụ olileanya n'ịzụlite ụmụntakịrị, anyị ga-ahụ otu isiokwu nke mara mma nke a kpọrọ ụmụaka, otu n'ime onyinye Chineke kachasị mma. Kamgbe m malitere iche maka ọmụmụ ihe a, ndị mmadụ na-ezitere m akwụkwọ ozi. Enwere m ndị enyi gburugburu ala anyị ndị na-agwa m okwu banyere ihe anyị na-eme. Mgbe na-adịghịkwa anya gara aga, otu onye zitere m ọzịza nye ule maka ndị ule akwụkwọ nke ndị nọ n'agba nke isii. Echere m na m ga-ewere ụfọdụ n'ime ha ndị pụrụ iche, n'ihi na otu ihe anyị na-achọghị ichezọ bụ na ụmụaka bụ ihe na-akpa anyị obi ụtọ n'ezinụlọ. Mgbe ha kwukwara ihe ndị na-atọ ọchị, anyị kwesịrị idetata ha n'akwụkwọ. Ọzịza enyere m maka ajụjụ nke ndị a lere ule usoro akwụkwọ na agba nke isii bụ ndị a. Ọ bụrụ ndị nwụrụ anwụ echekwara echekwa biri n'Ijipt ochie. Ha niile jikwara mmanụ ụgbọ moto dee ihe odide. Nke abụọ, ha sịrị na Moses duru ụmụ Izrel n'osimiri Uhie ebe ha mere achịcha na-eko eko, nke bụ achịcha a na-etinyeghị ihe ọbụla n'ime ya. Ha sịkwara na Moses rigoro n'ugwu Sinai iweta iwu iri. Ọ nwụkwara tutu ya ruo Kanada. Ha sịrị na Solomon nwere narị ndị nwunye atọ na ebi ogwu Pokopine dị 700. Ha sị na Socrates bụrụ onye nkụzi a maara nke ọma na Gris, onye nara agagharị enye ndị mmadụ ndụmọdụ. Ha gburu ya. Ọ bụrụ oke alụlụ nwunye gburu Socrates. Miguel dere akwụkwọ n'otu oge ahụ mgbe Shakespeare narị dị. O dere Don Quixote. Ode akwụkwọ ukwu ọzọ bụrụ John Milton. Milton dere Paradise Lost mgbe nwunye ya nwụrụ. O dere Paradise Regained. Nero bụrụ onye ọchịchị aka ike nke tara ndị na-eso ya ahụhụ n'ụzọ aghụghọ. Agaghị m ekwu ihe ọbụla banyere nke a. Beethoven dere abụ n'agbanyeghị na ntị chiri ya. O dere abụ dara ụda. Ntị chiri ya rie nne ruo na o dere abụ dara ụda nke ukwuu. O jere ije dị ogologo n'ime oke ọhịa, ọbụna mgbe ndị mmadụ niile na-akpọ ya. Oge ịbụ oru Beethoven gwụsịrị na 1827. Ọ nwụkwara n'ihi nke a. Abraham Lincoln mere ka ndị oru nwere onwe ha site n'ịbịanye akara ya na nkwupụta nke eji mee ka ike ọchịchị daa. N'abalị 4 nke Eprel ọnwa 1865, Lincoln jere n'ụlọ ihe omume mkpori ndụ. Otu onye so na ihe omume ndị a gbagbukwara ya n'oche ya. Onye kwenyere gbagburu ya bụrụ John Wilkes Booth, bụ mmadụ echere na isi adịghị ya mma. Nke a mere ka aka ọrụ Booth bịa na njedebe. Otu ọ dị, ụmụaka na-ekwu ụfọdụ ihe ndị nwere mmasị. Mgbe Chineke nyere anyị ụmụaka, ọ bụ ngọzi sitere na ya. Steve Farrar, otu n'ime ndị ode akwụkwọ ukwuu n'ọgbọ anyị, sịrị, ọ bụrụ na Chineke were ụmụaka gọzie gị, ị ga na-eguzoro n'otu n'ime mmepụta ihe nke karịsịrị na ndụ mmadụ pụrụ inweta. Ụfọdụ mmadụ na-abụ ndị isi ụlọ ọrụ mgbe ha gbara afọ 35. Mmepụta ihe dị ukwuu.
ụfọdụ na-egwu mmiri ihe dị ogologo ka Pasifik na-ekurughị ume ọbụla. Mmepụta ihe dị ukwuu. N'akwụkwọ m, o nweghị ihe ọbụla na ndị a nke na-abịa nso nwoke nke mụtaworo ka esi agbanwe akwa nwata na-agbọghị agbọ. Nke ahụ bụ ihe m na-akpọ mmepụta ihe dị ukwuu, nke kacha nke mgbe ị pụrụ ime ya na-eyighị ihe n'imi gị. Ndị mmadụ enwere ọṅụ na ụmụaka, nke bụkwa ihe m chere ga-eme n'oge nnọkọ anyị. Amaara m na nke a ga-esiri gị ike icheta mgbe ị nwere ụmụnta n'ụlọ, bụ ndị na-eme ka ị mụrụ anya abalị. Ma ọ bụ eziokwu, Chineke dị ukwuu mere ụmụaka ka ha bụrụ ihe na-ewetara anyị ngọzi. N'ezie, Chineke na-ahụta ụmụaka, ọ na-enye anyị ikwu amara na mmechi ofufe na ndụ anyị. Oge niile n'akwụkwọ nsọ, ọ na-ekwu okwu pụrụ iche maka ịma mma na ngọzi nakwa ọṅụ nke ụmụaka. Achọrọ m ichetakwara gị nke ahụ ọzọ, n'ihi na ọ na-emegide ihe anyị na-anụ n'omenala anyị taa. Ọtụtụ taa chere na ụmụaka bụ ihe mgbachi nye ọṅụ ha na ndụ. Anyị nwekwara ndị na-ekwu maka ibi ndụ na-enweghị ụmụaka. Enwere ọtụtụ ezinụlọ kpacha anya ghara inwe nwa taa. Ha kachakwa n'ọgbọ anyị a karịa n'ọgbọ ọbụla ọzọ. Ọtụtụ n'ime ya na-esi n'akụkọ na-abụghị eziokwu. Ma gee ntị ọzọ ihe okwu Chineke kwuru. Abụ Ọma 113 amaokwu 9 sịrị, ọ na-enye nwaanyị aga ezinụlọ dịka nne ụmụaka nke nwere ọṅụ. Toonu Chineke. Lekwa n'akwụkwọ Abụ Ọma 127 amaokwu 3, ọ sị, lee ihe nketa nke na-esi n'aka Jehova ka ụmụ bụ, ụgwọ ọrụ ọ na-akwụ ka mkpụrụ nke afọ bụ. Lekwa amaokwu 4 na nke 5 nke Abụ Ọma 127 ahụ, ọ sị, dịka akụ n'aka dike, otu a ka ụmụ a mụrụ na mgbe okorobịa dị. Onye ihe na-agara nke ọma ka nwoke ahụ bụ, nke chiriworo akụ ahụ kpojuo akpa akụ ya. Ihere agaghị eme ya mgbe ha na ndị iro na-ekwurịta okwu nọ n'ụzọ ama. Akwụkwọ Ilu 23 amaokwu 24 nakwa nke 25 sịrị, nna nke onye ezi omume ga-etegharị egwu ọṅụ nke ukwuu. Onye na-amụkwa onye maara ihe ga-aṅụrị ọṅụ na ya. Ka nna gị na nne gị ṅụrịa, ka nwaanyị mụrụ gị tegharịakwa egwu ọṅụ. Ị gaghị agate aka na agba ochie tutu ị mata na ụmụaka si na Chineke. Mgbe ị meghere akwụkwọ nsọ, ị ga-agụ maka ọmụmụ Ken. N'akwụkwọ Jenesis 4 amaokwu 1, ọ gwara anyị na o nwetara nwa nwoke site n'inye aka Chineke. Mgbe ị gara n'iru n'ịgụ akwụkwọ nsọ wee bịaruo n'akwụkwọ Jenesis 29, ị ga-agụ, ọ sị, mgbe onye nwaanyị hụrụ na ahụghị Lia n'anya, o meghere akpa nwa ya. Ọzọ, n'akwụkwọ Jenesis 30 amaokwu 22, anyị na-agụsị, Chineke wee cheta Rechel. Chineke wee gee ya ntị, meghekwa akpa nwa ya. N'akwụkwọ Rut 4 amaokwu 13, anyị na-agụsị, Boaz wee kuru Rut, o wee ghọrọ ya nwunye, o wee bakuru ya. Jehova wee mee ka ọ tụrụ ime, ọmụọ nwa nwoke. E nwere ihe na-eweta ụmụaka n'ime ụwa karịa ihe ndị ọkachamara na mmekọrịta nwoke na nwaanyị ga-agwa gị. Onye nwaanyị bụ ya na-enye onyinye ụmụaka. Ọ bụrụkwa na anyị aghọtaghị nke ahụ, anyị nke kacha nke dịka ndị kwere ekwe agaghị enwe agwa dị mma banyere ịzụ ụmụaka. Ọ bụ onye nwaanyị na-akwanyere akwa ndina nke alụlụ di na nwunye ugwu nakwa ụzọ ịmụ nwa. Ọ bụ ya na-eweta ọlụ ebube nke ịmụ nwa. Otu nwoke ya na-akpọ Howard Hendricks dere na Abụ Ọma kpọrọ ụmụaka ụgwọ ọlụ, ọ bụghị ọbụbụ ọnụ, ọ bụghị ihe ọjọọ, ọ bụghị ihe mgberede. Ha bụ mpụta ihe nke iru ọma Chineke. Ọ bụkwa ihe dị mma n'anya
ịhụta ụmụaka gị site n'anya nke akwụkwọ nsọ dịka ihe nrite nke Chineke nyere gị. Eziokwu nke okwu Chineke bụ na ụmụaka bụ ngọzi Chineke na-enye anyị. Ọ bụrụ na ị nọrọwo mgbe a na-amụ nwa, ọ bụrụ na ị nwewo ohere ịhụta mgbe nwa na-apụta, ị mara na onweghị ihe na-abịa nso ọlụ ebube nke ịmụ nwa. Onweghị ihe m maara nke na-abịa nso n'ọṅụ nke na-adị n'iru nne ya, onwunwe iru ọma pụrụ iche n'iru ya, nke kacha nke ma ọ bụrụ na ọ maara Chineke, ghọtakwa na nwa ya bụ onyinye nke si na Chineke. Nne dị otu a ga-eyiri ọṅụ n'iru ya niile. Ịbanye n'ụlọ ọgwụ ebe e nwere nne ọhụrụ na-elekọta nwa ya, ị ga-eche na ọ bụ ala dị nsọ nke na-azụ ụkwụ. Ụmụaka bụ ihe Chineke gbazinyere anyị. Nwata ọbụla nke a zụrụ, hụkwa ya n'anya dịka Chineke chọrọ, na-eme nke ọma n'ezinụlọ. Ihe mmụta karịsịrị ike ịmụta banyere ịhụnanya na ndụ na ebumnobi na ihe ndị kasị mkpa ka anyị ga-amụta site n'ụmụaka anyị. Chineke nyere anyị ha. Ọ bụghị naanị ka anyị hụ ha n'anya ma zụkwa ha, kama Chineke nyere anyị ha ka ha kụziere anyị ihe. Amaghị mmadụ ole n'ime unu nke maara nke a. Ụmụaka m akụziworo m ihe ọtụtụ oge, kụziekwara m ọtụtụ ihe. Ọtụtụ ihe mmụta nke m nwere bụ ụmụaka m kụziri m ha. Abụ m onye mụrụ akwụkwọ ugbu a. M zụlitere ụmụ 4. Abụrụghị m onye a zụrụ n'akwụkwọ mgbe m kwesịrị ịbụ. Ọtụtụ oge nke ahụ bụ eziokwu. N'ọmụmụ ihe anyị na-esi mgbe ụfọdụ n'aka ụmụaka anyị bịa. Otu n'ime ihe ndị m chere na anyị kwesịrị icheta bụ na mgbe anyị nwere ụmụaka, Chineke na-ele anyị anya n'aka na mbụ ịkụziri ha na ha pụrụ iche. Agwa anyị banyere ụmụaka na-abịa n'ezinụlọ anyị ga-abụ agwa anyị na-akpa nke na-erutekwa ụmụ ndị na-etolite n'ezinụlọ anyị. Ọ bụrụ na anyị lee ha anya dịka ihe mgbachi nye ndụ anyị, ụmụ ga-abụ ibu arọ kama ịbụ ngọzi. Ụmụaka pụrụ iche nke ukwuu. Ọ dị m ka eleghị anya nke a abụghị eziokwu nye ụfọdụ ndị. Amaara m ụfọdụ di na nwunye ndị na-enweghị ike ịmụ ụmụ, anọwokwa n'ebe ịdụ ọdụ oge ha na-ebe anya mmiri n'ihi enweghị nwa. Mụ na ndị ọzọ ndị nwere ụmụ aka anọwokwa. Ọ na-adị m ka ọ bụ ka emegharịa ihe niile, n'ihi na ọ dị ka ndị ahụ na-achọ ụmụaka na-abụ ndị nne na nna kachasị mma karịa ndị na-ele ụmụaka ha na-asị, gịnị mere nke a ji mee anyị? Ọ bụrụ na anyị akụzirigo ụmụaka anyị na ha pụrụ iche, o nweghị onye ọbụla nke ga-enwe ike idochi nke ahụ na ndụ ha. Ha kwesịrị ịnụ ya n'ọnụ anyị mgbe niile na ha pụrụ iche. Echeghị m na ị pụrụ ime ihe ọbụla nye ụmụaka gị karịa ime ka o wee ha anya na ị kwenyere na ihe ha pụrụ ime, kwadokwa ha na ịgbakwa ha ume. Echetara m ihe nke onye ode akwụkwọ a na-akpọ David Ferguson dere otu oge, nakwa ka onyinye ụmụaka si bụrụ onyinye na-enweghị atụ. Ịdị omimi nke enyi na ịdị n'otu anyị na ụmụaka anyị bụ ụzọ esi enweta ngọzi nke pụrụ iche ime ka ije ozi anyị nwee ụdị ọzọ dị iche. Ọtụtụ oge na nsogbu nakwa oke ọrụ nke ije ozi anyị, Chineke mewo ka anyị baa ụba, tụtekwa ọnụnọ ọkụ anyị site n'otu n'ime ụgwọ ọrụ anyị pụrụ ịbụ Terry, Robin ma ọ bụkwa na Eric. N'ụbọchị jupụtara n'oke ọrụ n'ụlọ ọrụ, ana m elegide anya n'otu n'ime foto nke ezinụlọ m dị n'elu tebụl m dịka m na-akwụsị iche oge nke ngọzi ezinụlọ. Chineke na-atụte obi nke ekele n'ime m maka ụmụaka anyị. Ị na-edo foto ụmụaka gị n'akpa nchekwa ego gị nakwa ebe na-alụ ọrụ, ị na-elekwa anya na-echeta ngọzi niile nke Chineke wetara gị site na ndị o nyere gị dịka ụmụaka gị. Ọ na-enye obi ụtọ. Akwụkwọ nsọ na-ekwusi ike na ndị nta ndị a anyị nwere n'ezinụlọ anyị sitere na Chineke. Ụmụaka abụghị ihe mgberede na-abịa imebi ụkpụrụ nke aka ọrụ anyị. Ha abụghị ihe mgbachi na ndụ di na nwunye ime ka ha bụrụ ndị na-enweghị ohere. Ụmụaka anyị
bụ onyinye nke si na Chineke. Ugbu a, mgbe m kwụsịrị ihe ndị a niile, aga m achịgwa gị maka ụzọ ị ga-eji hụ ụmụaka gị n'anya nakwa ụzọ ị ga-esi gbaa ha ume. Ụzọ ị pụrụ isi hụ ha n'anya na ụzọ ị pụrụ isi gbaa ha ume. Nke a abụghị ihe niile dị na ya, ma ndị a bụ ụfọdụ ihe ndị anyị chọpụtara n'ụzọ. Edewo ndị a n'obi anyị. Anyị atụle okwu uche n'ime ha ọtụtụ oge n'afọ ndị ụmụaka anyị na-etolite. N'ezie, ihe rụrụ anyị ọrụ ga-arụkwara ndị ọzọ. Ọtụtụ n'ime ụkpụrụ ndị a sitekwara n'akwụkwọ nsọ. Ụzọ anyị ga-esi hụ ụmụaka anyị n'anya, n'ezie, ọtụtụ ihe ndị ị ga-achọpụtakwa na ndepụta ndị a ga-ejukwa gị anya. Ma ana m ama gị aka n'iru na m pụrụ ime ka o wee gị anya ma ọ bụrụ na ị gee ntị, n'ihi na ndị a n'ezie bụ ụzọ ị ga-esi hụ ụmụaka gị n'anya. Ị ga-asị, onye ọzụzụ atụrụ Jeremaya, nke ahụ bụ mgbakpugharị nke ihe ọtụtụ ụmụaka chere na ịhụnanya bụ. Ọtụtụ ụmụaka chere na ka esi ahụ n'anya bụ otu a. Hapụ m ka m nwere onwe m, mgbe ahụ aga m ama na ị hụrụ m n'anya. Ọ bụrụ na ị na-agwa ọtụtụ ndị ntorobịa okwu dị ka m si eme, ị ga-achọpụta na ndị ahụ na-etolite n'ezinụlọ ebe na-enweghị oke ga-enye ihe ọbụla maka ime ka o doo anya na nne ha nakwa nna ha nwere mmasị n'ebe ha nọ, rue na ha adịghị achọ ịmara ebe ụmụaka ndị ahụ nọ ma ọ bụ ịmara ihe ha na-eme na ndụ ha. Echetara m ije n'ịsọmpi bọọlụ ndị dị nta mgbe ụmụaka m nọrọ ebe ahụ. Mgbe ụfọdụ, ọtụtụ ndị nne na nna ndị ahụ adịghị abịa ebe ahụ. Anyị nara enwekwa ndị ntorobịa na-abịa n'ụlọ anyị mgbe a gbasịrị bọọlụ niile. M ga-ajụkwa ha, kedu oge ị ga-eji ruo ụlọ n'abalị a? Ha ga-elekwa m anya dịka ga-asị, gịnị ka ị na-ekwu? Ọ bụ na ị nweghị iwu onye agarịla? Ị na-ekwu na ị pụrụ ịla n'ụlọ gị n'elekere 3 nke ụtụtụ? Nwata ahụ ga-asị, ma ọ bụrụ na m chọrọ. Ọ fọdụrụ nwata ka ha were iwe zaa ya, n'ihi na ọ dị ha ka na-asị ha, ọ bụrụ na ndị nwe m enweghị mmasị rue n'ịkpa oke gburugburu m, ha hụrụ m n'anya n'ezie. Ị gaghị ewere nwata gị, onye na-amaghị ọdịiche dị n'igwu egwu n'etiti igwe mmadụ, ị gaghị ewere nwata ahụ tinye n'ogige na-enweghị nchekwa ma sị ya, nne gị hụrụ gị n'anya. Gịnị mere ị gaghị apụ n'ihe ụlọ ka ị gwurie egwu? Ị na-etinye nwata ị hụrụ n'anya n'ime ụlọ agbara ogige ka e nwekwa oke maka nchekwa nke ndụ ya. Nke a bụ ihe na-eme mgbe anyị hụrụ ụmụ anyị n'anya. Anyị na-akpa oke nye ha. Mgbe oke ndị a nwere ịma aka, anyị na-anọ ebe ahụ. Otu onye kwuo sị, mgbidi dị mma naanị mgbe a nwalere ya. Ọ bụrụ na ị nwere oke nke dara mgbe a na-anwapụta ya, mara n'ezie na ị nweghị oke. Ị nwere naanị oke n'echiche gị. Onye ọkachamara n'echiche nakwa emume mmadụ nke bụ Joyce Brothers dere, ọ sịrị, ekwuwo na ime mkpebi dị ike n'ọzụzụ ụmụaka bụ ụzọ ndị mgbe ochie ji azụ ụmụaka, ma nke a pụrụ ịlaghachi n'ọgbọ anyị. Ihe ọmụmụ e mere na nso a banyere ụmụaka dị 2,000 ndị nọ n'agba nke 5 nakwa nke 6 n'ụlọ akwụkwọ, ndị a zụrụ ụfọdụ n'ime ha n'ezinụlọ ebe eji aka dị ike azụ ụmụ. Ndị ọzọ bụ ndị si n'ezinụlọ ebe onye na-eme ka o siri masị ya. Ihe ọmụmụ a nwetara nchọpụta juru anya. Ụmụaka ndị ahụ a zụrụ n'aka ike nwere ugwu dị ukwuu, bụrụkwa ndị na-emepụta ihe dị elu karịa n'obodo nakwa n'ego akwụkwọ ha. Ihe ụmụaka ndị a kwuru kpughere na ha nwere obi aṅụrị karịa ndị nke a na-azụghị azụ. Ha hụrụ ndị okenye ahụ n'anya, bụ ndị mere iwu nye ha maka ọzụzụ ha. Ọ bụ na nke a adịghị mmasị. Adịghị m ekwenyere Joyce Brothers mgbe niile, ma ihe o kwuru na nke a bụ eziokwu. Mgbe anyị hụrụ ụmụ anyị n'anya, anyị ga-arụ oke gburugburu ndụ ha. Ọ bụrụ na ị nwere
ogige n'ụlọ gị. Ndị mụrụ gị nwekwara mmetụ ịmara ebe ị nọ na mgbe ị na-alaghachi n'ụlọ, nakwa ihe na-eme na ndụ gị. Ị kwesịrị ikele Chineke abalị niile, n'ihi na e nwere ọtụtụ ụmụaka n'ebe ọzọ nke ndị mụrụ ha na-enweghị mmasị banyere ebe ha nọ na ihe ha na-eme, n'ihi na n'ime obi ha ahụghị ụmụaka ndị a n'anya. Ihe kacha egosi ịhụnanya ndị mụrụ gị nye ndụ gị, ndị okorobịa, bụ na ha nwere mmasị maka ihe na-eme na ndụ gị. Ha na-arụkwara gị ogige nakwa oke nye gị. Nke abụọ, ka m wega nke a n'oge ọzọ, ị kwesịrị ikpori ndụ na ha. Otu ihe banyere ịbụ nne ma ọ bụ nna bụ na ị na-eme ya n'ihi ihe ọ bụ mkpori ndụ. Ọ bụ ihe na-enye obi aṅụrị ịbụ nne ma ọ bụ nna. Onye ọbụla na-enwe nchekasị banyere ụmụaka na-abụ ndị ntorobịa. Ụfọdụ mmadụ na-asị, izu na-abịa abịa ọ ga-agba afọ 13. Ọ na-aghọ ihe egwu. Enyi m, ọ bụrụ na ọ bụghị ihe egwu tutu afọ 13, ọ gaghị abụ ya mgbe o ruru afọ 13. Ekwenyere m ka anyị na-agabiga mgbanwe ụfọdụ na ndụ, ma anyị kwesịrị inwe obi aṅụrị maka ịbụ ndị nne na nna. Ị ga-eme ka a hụta na ịbụ mmadụ mgbe ụfọdụ. Amaara m ụfọdụ ndị nne na nna ndị na-achọghị ka ụmụ ha hụ ka ha na-asị na ha emejọwo ihe mgbe ọbụla. Ya mere, ụmụaka na-etolite na-eche na ihe a na-atụ anya bụ emejọghị ihe ọbụla. Ha amaghị ka esi emezi ihe mgbe ha mebiri ya, n'ihi na ndị mụrụ ha adịghị eme ya. Ha makwara na ndị mụrụ ha mejọrọ ihe, ma ha adịghị ahụ ka ndị mụrụ ha na-emezi ihe ọbụla nke ha mejọrọ. Enwewo ọtụtụ oge mgbe m gwara ụmụaka m na o wutere m maka ikwu ihe na-adịghị mma, ma ọ bụ iche ihe na-abụghị eziokwu banyere ha, ma ọ bụkwa n'ihi na ewereghị m oge gee ha ntị nke ọma. Ị nụrụ ka o si mee? Echetara m otu oge mgbe m jere ịzụ ahịa mụ na nwa m nwaanyị Jen. Amụtara m nke a ngwa ngwa mgbe ụmụ m ndị ikom na-agba bọọlụ. Apụkwara m ịghọta ha. Jen nwere onyinye amara ịzụ ahịa. Akpọrọ m ya jee ịzụ ahịa n'otu ehihie. Agwara m ya na anyị nwere nzukọ nke ndị nna na nzukọ. Ọ bụghị naanị na o ruteghị ebe ahụ na mgbe o jiri ọkara gafee elekere 6, kama na mgbe ọ fọdụrụ nkeji 15 ka ọ kụọ elekere 7, ọ bịarughị. Na mgbe ọ fọdụrụ nkeji 10, o ruteghị. Ma mgbe ọ fọdụrụ nkeji 5 ka ọ bịara, na-azụ ụkwụ ka ihe anyị bịara adịghị mkpa. Ị kwesịrị ịma na abụ mmadụ. Akwadowo m ihe m ga-ekwu maka nkeji niile gaferenụ. Echekwara m na ọ ghọtaghị ihe ọ bụ na m wepụtara oge m ịkpọrọ ya jee ịzụ ahịa nke na-abụghị ebe na-amasị m iche mgbe niile. Agwara m ya okwu ole na ole. Anyị banyekwa n'ụgbọala. Ọ malite ibe akwa. Mgbe anyị ruru ụlọ, nwunye m sịrị, "Ebee ka i jere? Gịnị mere gị?" Mgbe sị, "Ị maara ihe mere?" Ajụrụ m ya n'ụzọ ihe mere na ọ bịaghị ngwa ngwa. O metụghịkwa ya n'arụ. Ọ sị na elekere mgbanaka ya adịghị arụ ọrụ. N'oge ụfọdụ ọrụ ọrụ, ma oge ọzọ gaghị arụ. Ekwukwara m ihe dị ka nke ahụ bụ ọzịza na-enweghị isi na ọdụ kacha nke m nụworo na ndụ m. Mgbe ahụ nne ya sịrị m, elekere mgbanaka ya adịghị arụ ọrụ. Dave, anyị kwesịrị iwegara ya onye na-arụzi ya ka o mezie ya. N'ụbọchị ndị a, elekere a na-aga n'ihu na-agakwa n'azụ otu mgbe. Mgbe ịghọta na-echewo m ihe na-abụghị eziokwu banyere nwa m nwaanyị, na ọ dịghị agwa m eziokwu, mgbe n'ezie o kwuru eziokwu. Alaghachikwara m azụ, kụọ aka n'ụzọ ya. Iwe jiri ya nke ukwuu. M sị ya, "Nwa ọma, biko gbaghara. Aghọtaghị m tutu wee maa gị ikpe. Biko gbaghara m." Ị ga-agbaghara m? Ọ gbaghara m. Anyị mesikwara ihe niile. Emewo m nke a nye ụmụaka m niile otu mgbe ma ọ bụ karịa. Eleghị anya ọtụtụ oge karịa nke m pụrụ icheta, n'ihi na ị chọrọ ime ka ha mara na ị bụkwa mmadụ. Achọrọ m ịgwa gị otu ihe. Ị dịghị akwụsị ịbụ onwe gị n'ebe ụmụaka gị nọ mgbe ị mejọrọ ihe. Ọ bụrụ na ị sị ha ga-asọpụrụ m ma mgbe m mejọrọ ihe naanị mere ha agaghị asọpụrụ gị bụ mgbe m mejọrọ ihe ma meekwa ka ga-asị na ihe ị mere dị mma, mee dị ka igbe okwute.
nsọpụrụ ha na-enye gị ga-ada. Ma ọ bụrụ na ị kwuo eziokwu maka mmejọ ihe gị, ghọtakwa na ị bụ mmadụ dara ada dịka onye ọzọ ọbụla, ha adịghị atụ anya n'aka gị ịbụ onye zuru oke. Ha maara na ezughị oke, ma ị ga-ekwu eziokwu banyere nke ahụ. Ka m nye gị nke na-eso ya, kọwaa ihe kpatara mkpebi gị. Ị maara otu ihe ụmụaka kpọrọ asị karịsịa bụ mgbe ha jụrụ gị ma ha pụrụ ime ihe, ma gị sị ha ee. Ha jụọ gị n'ihi gịnị, esi ha n'ihi na m kwuru otu a. Anụrụ m ka ụmụaka na-ekwupụta tutu nwee ohere ikwu ya. Gịnị ka ị na-ekwu? N'ihi na agwara m gị otu a. Ọ bụ m mụrụ gị. N'ihi na agwara m gị otu a, ị pụghị ime ya. Amụtara m ọtụtụ oge gara aga na ị kwesịghị ime otu a. Ọ bụrụ na anyị enweghị ihe kpatara anyị ji asị ee maọbụ ee maọbụ ihe ọbụla anyị na-azaghachi, anyị na-aghọta amamihe ụmụaka anyị. Aga m achọ ịdụ gị ọdụ ka ị ghara ime nke a. Enweghị m ohere ịba nke a n'ime, ma e nwere ọtụtụ ihe m pụrụ ikwu maka ya. Ka m nye gị nke ise. Ị maara ihe ndị ntorobịa na-agwa m? Ha na-agwa m na ihe ha na ndị mụrụ ha na-ekwu bụ okwu inye ha iwu. Imezuo akwa ndina gị, ikpofuo ahịhịa, ị na-arụkwa ọrụ e nyere gị n'ụlọ akwụkwọ ka ị rụọ n'ụlọ. Kedu ebe ị ga-anọ n'abalị a? Kedu mgbe ị ga-alaghachi? Onye ga-ebulata gị site n'ụlọ akwụkwọ? O nweghịkwa mgbe ọbụla ụmụaka na ndị mụrụ ha na-ekwu maka ihe dị mkpa. E nwere ọtụtụ ihe dị mkpa anyị na ụmụaka anyị na-ekwu. Ihe ndị ahụ dị mkpa bụkwa ihe ndị ga-ahazi ndụ ha. Ka m gwa gị ihe kpatara anyị adịghị eme nke ahụ. N'ihi na oge ha na-achọ ime nke ahụ bụ mgbe ha pụsịrị ma laghachi oge dị anya n'abalị. Mgbe ahụ ike agwụsiwo gị. Anyị kwesịrị ka anyị na ụmụaka anyị na-akparị nkata. Ọ bụrụkwa na anyị mee nke ahụ, anyị ga-amụta ọtụtụ ihe banyere ụmụaka anyị n'ime izu ha banyere ihe dị mkpa. Ka Onyenwe anyị gbaa anyị ume dịka anyị na-esoro ụkpụrụ ndị a wee zụpụtara ya ụmụaka ndị a ndị ọ gbazinyere anyị ka ha bụrụ nke kachasị mma n'ọgbọ ha, n'aha Jizọs. Amen. Ekele m gị unu ndị ọma gere anyị ntị. Taa eji m aka na Chineke sitewo na ọnụ onye ozi ya kụziere anyị site n'isiokwu a bụ nke a kpọrọ ụmụaka otu n'ime onyinye Chineke kachasị mma. Ma gbaa mụ na gị ume ugbu a, jisi ike ma gbaa mbọ ịhụ na itinyere okwu a na ọlụ, maka na ngosi na-adịrị onye ọbụla ntinyere okwu Chineke n'ọlụ. Dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị bụ Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-0551-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs.